ekene m unu ndị Igbo World Class, ndị Igbo Class World. Asị m nke onye chiri ya zere. Taa bụ ụbọchị nke atọ, bụrụkwa ahịa Eke n'ime ọnwa nke isii afọ 2021. Onye na-anụ ya bụ Maazị Tobenna Igwebuike. Ka m wetara unu ihe omume nke anyị na-akpọ okwu akpụ n'ọnụ. Ndewonu. Ndị ụlọ nnọchiteanya obodo anyị enwetala akwụkwọ ka e gbanwee aha akwụkwọ na-arịọ na-asị ka agbanwee aha obodo a bụ Nigeria ka ọ bụrụzie United African Republic. Ị na-anụkwa nwanne ihe na-eme n'obodo anyị, tọntị n'ala anyị na-abịakwa. Ihe omume anyị bụ okwu akpụ n'ọnụ. A ga-eweta gị ihe dị iche iche nke mere ụbọchị tata na mgbe na-adịghị anya n'obodo a. Ekenekwa m gị ọzọ. Ọtụtụ ndị na-aba mba na-eti aka n'obi na-asụkwa aka n'ala sị na ka ihe kpatara na Twitter wepụrụ ihe onye isi ala Muhammadu Buhari dere ebe o kwuru sị na ndị na-agba ọganigani ka e nwere onwe ndị Biafra, na ha ụfọdụ n'ime ha bụ ndị Anambra mgbe a lụrụ agha. O wee kwuo sị na a ga-agụsi ha na ọ ga-ekụziri ihe n'asụ nke ha ga-aghọta. N'ihi okwu ahụ o kwuru, ọtụtụ ndị mmadụ etinyela ọnụ sị na ya bụ okwu adịghị mma. Nke a kpatara Twitter ji wee wepụ ihe ya bụ nwa amadi bụ Muhammadu Buhari dere. Ọtụtụ ndị wee na-aba mbasị na ọ dịkwa ka Twitter na-akwado ihe a na-eme n'ala Biafra, na maka gịnị ka Twitter ga-eji wee wepụ ihe onye isi ala dere. Ka nke ahụ na-agasị, enyi nne Abaribe bụ onye sinetọ na-anọchite anya Abia South amaala Buhari aka wee si ya n'afọ 2020 wee si ya n'afọ 2021 abụghị afọ 1906. Ọ dị egwu. Igbo sikwara ike ụmụ Igbo. Gịnị ka a na-akọwa ebe a? Enyi nne Abaribe na-agwa Buhari n'afọ 2021 abụghị afọ 1967. Ya bụ n'afọ 2021 abụghị afọ 1967. Anyị na-enwetakwa ozi site n'ebe mpaghara ebe South maọbụkwa Niger Delta na Tompolo abaala mba wee dọọ aka na ntị wee sị na ndị agha ntị Igbo ga-ebido ịgbarịsị okporo mmanụ dị n'ala anyị, kwuru n'ihi na onye isi ala bụ Muhammadu Buhari ekweghị akwụ ha ụgwọ ọnwa ha. Ka ya bụ amadi bachara mba ụbọchị gara aga, anyị nọkwara na akachiburu Akwa Ibom bụ Godswill Akpabio gakwuru ya n'ime ebe ọ nọ, gaa ka anya na ya hụ ihu na ihu tata. O wee bụrụ ka o si wee na-eme n'obodo anyị. Ọtụtụ ụgbọ ọgbatumtum ka e nwetara ezoro n'ime ọhịa. Nke a ka e kwenyere na ọ bụ ndị na-achị nama debere ya ka e wee bịa gbuo ndị mmadụ n'obodo anyị. Ndị na-echekwa ala anyị bụ ndị ESN nọ na-awagharị n'ime ọhịa wee chọpụta nke a. Ya bụ ihe ka a na-ekwukwa na anwụchikọgo. Ọtụtụ ụgbọala na ụgbọ ọgbatumtum karịrị buru ibu n'ọnụọgụ. Onye isi ndị agha ala bụ Major General Faruk Yahaya ekwuola na nsogbu Nigeria buru ibu na ọ bụghị nke naanị ndị agha ga-egbonwu. Anyị na-enwetakwa ozi site na mba ofesi na aka na-achị Egypt bụ El-Sisi na aka na-achịkwa Amerịka bụ Joe Biden enwego mkparịta ụka banyere ọkụ nke a na-agbanyụ na Gaza n'etiti Israel na Palestine. Anyị na-enwetakwa ozi site na Iran na aka na-achị Iran bụ Erdogan na aka na-achịkwa Amerịka bụ Joe Biden enweela nkwekọrịta na ha ga-ahụ ihu na ihu. Mana aka na-achị Iran bụ Erdogan ekwuola okwu si dọọ aka na ntị si na ọ dịkwa ka Amerịka achọrọ ka otu n'ime ndị enyi ha gbanarị ha.